the name of Right Honorable Chinonso Igwe. Ọ nọ ebe a with us. Anyị na-ekelekwa Ogbuefi Omeka nna ya bụ Ogbuefi Ndekezi Okwute the stone. Ọ nọkwa ebe a, ọ natara ịwa ji Enugwu. Ọ Christmas nke anyị ka anyị na-eri ya. Every other person nọ ebe ọ nọ, anyị na-recognize your presence. Unu eje ịwa ji. Ọzọ bata on the pole. Ọzọ bata na ebe a ugbu a. Ọ ya na-perform. Honorable, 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 holla, holla, holla. Biko, onye ewegbu bịa ka ndị chi mụọ webata ọgbọ a. Ka ndị chi mụọ agbata ọgbọ. Isiokwu, isiokwu ụmụ ike, isiokwu ụmụ ike. Biko, you are breaking protocols. Fire na ndị otu ya, you are breaking protocols. You are breaking protocols. Zurike Properties, please. Time na-eru eru, a na-enye time. Biko, Zurike Properties, biko, anyị agachakwa anya mụọ ọbụla na kwadoro fire na ndị mmọnwụ ụmụ ike. Please, obodo ụlọ akụkụ. Biko, ndị polisi mmụ, ndị polisi, please go and na address ndị ụmụ ike, biko. Ndị ụmụ ike, please. Ndị ụmụ ike, please, pụta n'ọgbọ. Ndị ụmụ ike, pụta n'ọgbọ. Ụlọ akụ mebiri ihe. Ọzọ bata aka. Anyị fụrụ ya. Biko, mmanwụ ike, one, iji mma, two, ịkwadoro oge asịbara gị bata. Anyị na biko, mmanwụ ụmụ ike, mmanwụ ụmụ ike, please, please, come on to the first. Ndị ụmụ ike, ga unu unu break our protocol. Unu baba anyị unu mechie mi. Ọzọ bata ka anyị ganyere chance to perform. Ọzọ bata ọrụ ofu ebe ka ị na-agba. Ị ma na ịgba gị ịfụma. Ọzọ bata, you have only 2 minutes to do your thing and leave us. Onye park into this arena. Onye ọbụla ka onye park this bike. Ya bụ ihe ozugbo ọgba machine ya agba. Anyị nwe machine ahụ, anyị agba ya agba maka ezigbo ego. Biko, let nobody. Anyị nwere parking space na field. Carry your, take your bike there. Biko, anyị ga-enwe a huge free celebration. Biko, ndị ọla chere, mmụọ ọla chere. Mmụọ ọbụla chere, mmụọ chere. Aka jiri mma. Achọghị ihe aka, don't worry, ma arụ, ma ndị phone. Anyị na-ekele ụmụnne anyị ndị si ụmụ ọjụ wee gbagota nke mmanwụ ha. Biko, mmanwụ a ebe ile ekele ekele number one leg ya a ga-alụ ọta gụwa ọgụrụ ọsọ. Ọsọ bata ka ị ga